Hello, good afternoon. This is your Ama, the original Ama. Good afternoon, my people. This video actually is your Igbo. Igbo. Okay? Yeah, ndewo nde bai. Yeah, bụ nwanne unu Ada Biafra. Ada unu nwaanyị a na-akpọ Ama Gambone. Ama m na unu niile ga na-ajụ gịnị bụ this Gambone? Na Gambone abụrụkwa obodo anyị. Yes, Gambone abụrụ obodo anyị. Gambone bụ afa ndị mba ndị tari biye wa afa ahụ because Ada unu nwaanyị nụrụ onye mba, onye Italo. Oya ka nji wee na-aza Gambone. So achọrọ m egwu unu, abịa m ka ekwu unu okwu ihe ọnọdụ ndị Biafra, ọnọdụ ndị Igbo. Akwa unu afụgo that na ihe na-eme anyị na osikwa anyị n'aka. Ndị Igbo according to ndị kwuru okwu, Igbo amaka, Igbo amaka, Igbo were ezigbo nne, Igbo asụsụ Igbo na-atọ ụtọ. Petonu n'anya unu afụ that na owege ihe niile ihe mere na anyị amarozi asụsụ anyị amarozi ihe anyị na-eme. Onye Igbo fụ onye Igbo ya, onye Igbo ibe ya, ọ bụrụ ihe ga na-agụ ya bụ otu ị ga-esi wee gbuo ya. Ụmụnne, ihe ga na-agụ gị nwanne gị nwoke, nwanne gị nwaanyị bụ otu ị ga-esi wee gbuo ya, bụ otu ị ga-esi tinye ya na problem, bụ otu ị ga-esi wee chụna ya, i wee chụna onye ahụ, i wee gbuo onye ahụ. O mere gị eze, owu ihe o mere gị n'arụ, ị na-arụ onye ahụ nke ya, ị ga-anọchi anya onye ahụ ma ọ bụ na onye ahụ anọrọ. Ụmụnne m, ọ na-agbagoju m anya mgbe ọbụla m ga-afụ ihe na-eme n'ala Igbo, otu ndị Igbo si alapụta onwe ha, otu ndị Igbo si akpa agwa. Igbo ga-eme travel, ebe ahụ ha mee travel, ihe a ga-ebido wee mewe bụ ịnụwa ọgụ, ịkọwa onwe ha, iburu their problem from their country ga another country je na-akparị onwe ha. Ụmụnne m wee na-asị ihe anụnwa ndị Igbo na-eme ọ dịdịnụ mma. O wee one video mmadụ send m yesterday, ihụkwa agadaga nwoke, somebody husband, nwoke gbapụrụ agbapụ dịka Goliath, dịka giant. The same okwute eji wee tugbuo Goliath ka eji wee tugbuo nwoke a. Ana m abịa. Hey! Back! Yo. Hey! Big boys. Fuck this shit. Myself boost. Mwesi nnọkwa okwuta eji wee tugbuo Goliath ka eji wee jide dimkpa mmadụ. Unu fụkwa agadaga dimkpa m na-ekwu okwu ya. Dimkpa nwoke, di mmadụ, di nwunye mmadụ. Kịta atụgburu nwoke ahụ n'okwute like otu esi tụọ Stevie, otu esi wee tugbuo Goliath.
otu a ka esi wee tugbuo dimkpa and onye a bụ onye Igbo. Ihe a na-eme ịda na South Africa or one Africa country ka ihe a niile na-eme, and people na ebe ahụ a na-eji this man na-eji ya nwoke ekwero. Ihe nwoke mere were okwute tụọ nwoke mmadụ n'isi, nwoke ahụ bụrụ onye nwụrụ anwụ. So o jugo ya afọ. Kịta ọ na-afụgo na ndị Igbo eruzuola 2 people. Onye nke a ga-agagodi ụlọ nga a wee kpee ya ikpe ọnwụ o ikpe onye dị ndụ life imprisonment. Then nwoke atụgburu n'okwute, onye ga-anụ nwunye ya ka onye ga-akọ nwaanyị a ma ọkọ kọwa ya, ọkụ itu to kọwa that woman ka onye ga-akọ ya. Edosa na nwaanyị a useless, edosa na ụmụ nwoke a useless. Ọ bụrụ gịnị? Ihe ndị Igbo na-eme na mba, ihe anyị na-eme onwe anyị. O kwesịrị ka anyị were kịta nyewe onwe anyị encourage. Ifu onye Igbo o onye ịma na planụ ihe ọjọọ about people, biko is your duty ikpe onye ahụ si onye ahụ stop this thing, because ihe ị chọrọ ime ndị ọcha nwere ike ime ya na mba ọzọ. Ndị ọcha nọ n'obodo anyị na-arụ ọrụ, but afụtube ma onye n'ime ha bịa suo nwanne ha imi. Gị na onye Igbo mee biznes, agarụ eje suo imi ahụ, onye ahụ nwetara biznes ahụ agbaba onye ahụ aka. O ruo echi onye ahụ jee chọrọ gị ka o gbuo gị, asị na onye ahụ bụ ajọ mmadụ. My dear people, o rugokwanụ time anyị kwesịrị ineba anya ihe na-eme anyị. Ihe a na-eme anyị ọgbara aka. Amara m onye anyị heritiri this thing from. Ka ebe anyị mụtara omume a, ọ pụta na ndị Igbo alọvụrụ onwe ha, ọ pụta na ndị Igbo anara azakwa afa ha na-aza, ọ pụta na ya mara ihe anyị chọrọ n'elu ụwa. Look at Nnamdi Kanu. Nnamdi Kanu na-eme agitation all this while for over 4 years now. If to go onye Igbo bụ one of our senator or one our big man bịara pụta wupụta onwe ya si Nnamdi gaa n'iru na-akwọ nge n'azụ. Ndị na-emekwa ya na hide but na ihe me na Yoruba land ozugbo ha si ka eweta this security something, everybody concur. Ndị Hausa asị nke ha, all of them concur. But abịa na ana Igbo anyị agbawa politics. Mgba nke ị ga-eji wee na-anụ o sikwa n'obodo a, o sikwa n'ebe a, o si wee na-ajụ Agbo, Edo, Rivers State, all this place, all ana Biafra. O sikwa obodo a, all ana Biafra. Onye ahụ ọlụ onye Biafra, onye ahụ ọlụ nwanne gị, onye ahụ ọlụ nwanna gị. Nne m ga-end ebe a for today. Next time I will continue. Like as I told you people, subscribe at Amagambone. Aga m abịa ebe a na-follow everything. Ebe a ka m ga na-emezi isi kwa Facebook. Emekwala m Facebook bye bye. Nke Facebook bụ mmechakwara video m send ya ebe a for my people na-follow m that side ka ha na-ama ihe na-eme, because amara m otu Facebook si handle their whatever. Any paralam a block oge, a stop oge not to do anything again. So ebe a ka m ga na-eme everything. So follow me on my channel at Amagambone. Bye bye.